Ihe a bụ fọmatị ndị Igbo na-eli ụlọ ọrụ. O bidokwara ile ala obere oge omebe giveaway na soshal midia. O bidokwara ile moto ma n'obodo oyibo nọ na be anyị obere oge omebe giveaway na soshal midia. O bidokwara ime street helping, ije oje ebe a nke wepụta ego 50,000 or 100,000 ọ chọọ ofu onye maọbụ mmadụ na-abụ onye ya obere oge ọlụbanye m ka nnyefa. Do you understand me? Ife a bụ ife eji atrap a lot of Igbo people. Ịma na we are emotional beings na Nigeria. That is why anyị ji abụkarị victim. Do you understand me? Fabido kwara give away afọ before ị na-eme ka ife with them fie asaa n'anya. Ana m agwa gị reality dị on ground. Do you understand what I'm saying? Because na oyimudu jem ozi na ife eso ọ bụrụ ọkwa ọnụ afọ eji ebili akụ ka eji akwụ. Ịghọtago? Ọ bụrụ ọkwa Igbo na gị na onye Igbo ibe gị ga-emekọ ife. Ana m ekwu ife oge ọbụla mana some of unu ada aghọta ya. O nwere ndị Igbo anyị dị worse than ndị Boko Haram. It can never be truthful, it can never be straightforward, it can never be sincere. Akpari ka ọ na-ede ha bido give away afọ ọ na-atageti kwe ndị ọ na-atageti. Look at na ife gbasara TNT a kịta na very dark man na ekwu maka ya. Iwe ọcha na social media ị ga-afụ na ụmụ ndị na-edefend ya. Ndị afọ benefit goro from giveaway a na-emegharị because so ife akafa na-ebuild. Obere oge na ọ bụ ezigbo mmadụ. Oh, na anyị ma gị na ị na-eme ọfụma. Gị nwa na kịta defend gary this kind of thing. Uti atụmandị n'ọkwa ụmụnne mụ na gị na-abụ ka eji na ife a because of gịnị na fa na fight for survival. Na fa na-achọ opportunity to ịhapụ kọntrị a felugoro onye ukwu felu onye nta bụ na ndụ adịrọ ebe afọ. Na onye ọbụla nọ na ya n'ụwa agba ekperechi ka a na-eme because anything can happen. O nke tagidezi afụrụgide ọrụ chigide job na-ezite 3 million ma 5 million ma 6 million ma 10 million. Ọ gbakwuru nwanne ya na ọ na-ekwu okwu na ọ na-enye visa nye enye with trust. Obere oge abido kọbara ya akụkọ akpọbazie ya na fonu ọfụọ mọzụ. Obere oge ọ bụrụ ọkụ onye ọ na-azabụ kọl ya. Ama m ịghọta ife m na-ekwu. So fie asaa n'anya na onye Igbo ọbụla nọ na soshal midia na-eme ife traveling and talk na ọ na-ele ana na ọ na-ele moto na ọ na-eme ife na ọ na-ehepụ ndị mmadụ mana ọ na-eme giveaway. Fie asaa n'anya because onye ọbụla na-ata afụfụ were akpata ego ya nwere ka onye ahụ si aga. Ọ bụla everyday na ọ na soshal midia wepụta 500,000 1 million ke unu mgbọsị o lejiziri na ife ọ na-eme ka akast ya unu agbapụta na soshal midia bịa gwa anyị na ọ bụ ezigbo mmadụ. Ọ na-abụ ezigbo mmadụ ka maka ụmụnne m na gị na-abụ eji n'ala. Onye Igbo pụtara ojide onye Igbo ibie tapịa ya ene ha anya n'azụ. Onye kwuo like this unu asị na bring our people down. Na ihe ha laikiri onye afọ na anyị na-atageti business our brother. Mana gị nwa na-akụ ife anyị chefuo that no mmadụ ka a napụrụ that money. Had earn money for that matter. N'ụkọ Naịjirịa n'ụdị ya mụ na gị na-agbụsụwe na rejimu Buhari a na rejimu Tinubu a. Fie asaa n'anya na-ajụ ese.